Na mbọ ọ na-agba igbo ọdachi nke ịdị n'azụ ahịa n'ezinụzọ na steeti a dum, aka na-achị Anambra steeti Ọkammụta Chukwuma Soludo agbapego ogige azụmahịa kpọrọ Solution Arena. Ya bụ ogige azụmahịa bụ nke nwere ọdụ dịgasị iche iche maka mkpụrụ osisi, akwụkwọ nri na ụmụ erimeri ndị ọzọ, bụ nke e nyere ndị na-azụ ahịa n'ezinụzọ na-anaghị ha ego ọbụla. Ogige azụmahịa bụ nke dị na Club Road Junction, Ọka. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Ejike Abana wetara anyị akụkọ a n'uju nke ga-anụzi ugbu a. N'okwu ya, Gọvanọ Soludo kwuru na ya bụ arena bụ nke ga-eji wee bido, bụkwara nke a ga-arụpụtakwa n'obodo dị iche iche dị na Anambra steeti. O kwuru na ụmụ nwaanyị ndị ahụ na-agbanisi ike ịhụ ebe ha ga-anọ n'azụ ahịa enwetala ebe dị mma ha ga na-anọ. O kwukwe na enweghị ego ọbụla a ga-ana onye ọbụla nọ ebe ahụ ere ahịa, n'ihi na nke a bụ akara eji mara ndị apụga, nke bụ onye agha na nwanne ya. Dịka ọ na-eto onye isi Awka Capital Territory Development Authority ACDA, onye nke si n'aka ya wee wepụta atụmatụ a, Gọvanọ Soludo kwuru na ya bụ ọdụ Igbo market nke dị n'Ọnịcha bụ nke a na-alụgharị ka ọ bụrụ ebe a ga-anọkwa n'azụ ahịa. Apụga bụ nke anyị ga-edozi Anambra, a na-ete Anambra dịka ute. Onye agha na gịnị ọnụrụ ube nwanne aba n'ọsọ, onye bụ apụga. Ana m ekene papa anyị bụ Soludo, nnekwu nwa Chineke zitere n'obodo anyị Anambra steeti. Nnekwu nwa anyị na-asị gị daalụ. Since Soludo ji bata, o wee deziela anyị obodo anyị. Anyị wee na-ekpoli ndụ. Anyị na-asị ka Chineke gọzie ya n'aha Jizọs. Soludo ihe achịka ọchịchị gị nka. And ichichi anyị ya ejekwa second term. Nyeru ibe gị dị mma na Anambra, n'aka dị si na nwunye, ọgba njerịta kolite edo. Onye managing director nke Awka Capital Territory Development Authority, Maazị O.C. Onuko, kwuru na ya bụ amụma bụ nke na-esonye ebumnuche ọchịchị Soludo iji rụpụta obodo a maara dokwa nke ọma. Ihe karịrị mmadụ 50 bụ ndị a chụpụchara n'ihi nkwụsị a kwụsịrị ịzụ ahịa n'okporo ụzọ bụzi ndị ga-enweta erere site na atụmatụ gọọmenti a. Onye Chief of Staff nke Gọvanọ Maazị Ernest Ezajuri, onye Principal Secretary nke Gọvanọ Barrister Joaquin Aneto, onye President General nke Anambra State Association of Town Unions ASATU Barrister Titus Akpudo nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.